biko isiokwu m n'abalị a bụ ndị ichie n'okwu bekee ancestors. Biko otu dị ndụ na-ele m, ọ bụrụ na ị nwụọ taa ị ghọọla onye ichie. Ọ bụrụ na ibe ezigbo mmadụ na ndụ, ọ bụrụ na ị nwụọ ị ghọkwala ezigbo mmụọ. Ị bụrụ ajọ mmadụ n'ụwa a, ọ bụkwara na ị nwụọ ị ghọkwala ajọ mmụọ. Biko were ntị onye Igbo na obi onye Igbo na-eso m. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo wụ na izu ka mma na nne eji na a ga-esiri ụlọ mara mma pụọla ama. Aha m bụ Nkwachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. N'okwu bekee I'm from Olokoro in Umuahia South Local Government Area of Abia State. Abụ m ezigbo onye Igbo. Aga m aga n'iru ma m ekele gị ọha nwaeze ịkọwa okwu a. Ekelere m ndị nze m ọzọ, ekelere m ma ndị dibịa na-agba aja ma ndị na-agba afa ma ndị mgbọrọgwụ ma mkpaakwụkwọ. Ojiọfọ si onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma n'ụwa. Ndị ichie, ọ ga-adị mma na ndụ gị n'ụbọchị niile nke ndụ gị na ị ga-ebi ezi ndụ nke ọ ga-abụ mgbe ị nwụrụ laa gaa ghọọ ezigbo mmụọ. Ọ bụrụ na ewetawa oke chinye ndị ichie, ndị a ga na-akpọtụkwawo ndị ichie ndị ọma a nụrụ aha ha mere ihe ọma. Mgbe a ga-akpọtụ ha ka ha baa rie oke maka ndụ ọjọọ ibiri n'ụwa gị. Nwanne aga-aba kpọwanụ ndị ichie ndị gwọrọ nshi, ndị mebiri ala, onwe ihe eji ha eme, akụkọ ha adịghị mma. Ndị a ga-akpọkwawo ndị ichie n'oge ụbọchị niile nke ndụ ha mere ihe ọma. Maka na ezigbo mmadụ na omenala Igbo wee ezigbo mmadụ ma na ndụ mana mgbe ahụ ọja na ili. Abịakwa ebe ahụ sị gị na onye eliri ebe a wee ezigbo mmadụ. Ọ ga-adị mkpa dịka ezigbo onye Igbo ewu na ị ga-ebi ndụ ọ ga-abụ mana ụbọchị ndụ gị mana ụbọchị ọnwụ gị akpata ụka gị asị na iwe ezigbo mmadụ. Ọ ga-adịrị Igbo la mma. Ekelere m onye ukwu nwe onye nta, a sị m ihe onye chiri ya zere. Biko anyị ga-alaghachirịrị n'omenala Igbo ka anyị ghọta onwe anyị, ka anyị were ala anyị ka ihe wee dịrị Igbo la mma. Igbo mma n'ụwa.